The Lord has done it finally. Done it finally. Finally, finally. The Lord has done it finally. Finally, finally. The Lord has done it finally. The Lord has done it finally. Finally, Toma. Toma. What you know? Afala. Going on. Anybody at home? Nobody's at home. So go on no. Only no na. Mpaga. Mommy go. Ai. Ụmụnne gị kwana ụlọ ya ọzọ nọ ya na ọsọ ọsọ gwa na-eche ntị n'ụlọ taa. Okay. So, here's the say mgbe a na-echecha ụlọ a n'ime sọsọ gwa. Yes, it's me. Yeah. Keki na sile echekwa na keki si video like what to go do video like I'm washing my clothes as you can see. Maybe you met me washing clothes. I'm washing the clothes. I'm hanging the clothes. These clothes don't want to dry. it's okay. Kwa ebe mpako ga Oyozi. Water. Water. Mana anọ m n'ụlọ to and amara m otu esi eche ntị ghọta achọrọ m ka ịkụzi olu m ka mma ka onwe bịagodi ka mma bịagodi